Akwụkwọ Nehemaịa isi nke 10. Ndị na-ekechikọta ihe bụ Nehemaịa, Taịrọs nwa Hachalaya na Zedekaya, Seraya, Azaraya, Jeremaya, Pashur, Amaraya, Malkaya, Hatush, Shebanaya, Maluk, Harim, Merimot, Obadia, Daniel, Gineton, Baruk, Mezaya, Semaya, ndị bụ ndị nchụaja, ndị Livai, Leshua nwa Azanaya na Binui nke sitere n'ụmụ Henadad na Kedmaya na ụmụnne ha, Shebanaya, Hodia na ụmụnne ha, Shebanaya, Hodia, Kelita, Pelaya, Hanun, Mika, Rehob, Hashbaya, Zako, Sherebia, Shebanaya, Hodaya, Bani, Beninu. Ndị isi ndị Izrel bụ Parosh na Pahat, Moab na Elam na Zato na Bani na Buni na Asgad na Bebaya, Adonai na Bigwai na Adin, Ata, Hiskaya, Azọ, Hodaya, Hashum, Bezaya, Harif, Anatohu, Nebaya, Meshzabel, Zadok, Ledoa, Pelatia, Hanan, Anaya, Oshaya, Hananaya, Hashob, Haloshesh, Pile, Shobek, Rehum, Hashbana, Mezaya, Ahia, Hanam, Anan, Maluk, Harim, Bana. Ndị ọzọ fọdụrụ ndị nchụaja, ndị Livai, ndị nche ọnụ ụzọ ámá, ndị ọbụ abụ, ndị na-etini na ndị niile ekewapụrụ n'etiti ala ahụ site n'udo nke Chineke, ndị nwunye ha, ụmụ ha nwoke na ụmụ ha nwanyị, ndị niile a pụrụ ịmata. Ọtụtụ n'ime ha natara ya maka ụmụnne ha, ha wee bịa lekọta ma debe iwu Chineke nke Mosis bụ ohu Chineke nyere, idebe ma debe iwu niile nke Jehova bụ Chineke anyị, ozizi ya na ụkpụrụ ya, na ịghara inye ụmụ nwanyị bi n'ala ahụ ụmụ nwanyị, na ịghara ịkpọrọ ụmụ ha nwanyị maka ụmụ anyị nwoke. Ọ bụrụkwa na ndị ala ahụ eweta merchandise n'ụbọchị izu ike, ma ọ bụ ndụ ire ere, anyị agaghị anara ya n'aka ha n'ụbọchị izu ike ma ọ bụ n'ụbọchị nsọ. Anyị ga-ahapụkwa afọ nke 10 na ụgwọ nke onye ọbụla. Anyị họpụtakwara onwe anyị inye kwa afọ 1/13 nke otu shekel maka ọrụ nke ụlọ Chineke anyị, maka achịcha, maka ememme kwa ụbọchị, maka àjà nsure ọkụ kwa ụbọchị, maka ụbọchị izu ike, maka ọnwa ọhụrụ, maka ememme dị nsọ, maka ihe ndị edoro nsọ, maka ememme mmehie, maka mkpuchi mmehie maka Izrel. N'aka ọrụ niile nke ụlọ Chineke anyị mekwara lọtịrị maka àjà osisi, ma ndị nchụaja, ma ndị Levite, ma ndị mmadụ, iji si n'ụlọ anyị bịa n'ụlọ Chineke anyị mgbe ọbụla eguzobere ya, iji lee ya anya n'elu, ebe ịchụ àjà nke Jehova Chineke anyị, dịka edere ya n'iwu, na iwebata mkpụrụ obi nke ala anyị n'ụlọ Jehova, na mkpụrụ mbụ nke osisi niile kwa afọ, na ụmụ mbụ nke ụmụ anyị na nke anụ ụlọ anyị, dịka edere ya n'iwu, na ụmụ mbụ nke ehi anyị na nke atụrụ anyị, iji webata ya n'ụlọ Chineke anyị, nye unu ndị nchụaja na-eje ozi n'ụlọ Chineke anyị, na iweta mkpụrụ mbụ nke ntụ ọka anyị na ihe ubi vaịn ubi anyị
na mkpụrụ nke osisi ọbụla, nke mmanya vaịn na mmanụ, na otu ụzọ n'ụzọ iri nke ala anyị nye ndị Livaị, ka ndị Livaị wee nweta otu ụzọ n'ụzọ iri n'obodo niile nke ala anyị. Onye nchụaja nwa Erọn ga-anọnyere ndị Livaị mgbe unu ndị Livaị ga-anara otu ụzọ n'ụzọ iri. Ndị Livaị ga-ewetakwa otu ụzọ n'ụzọ iri nke otu ụzọ n'ụzọ iri n'ụlọ Chineke anyị, n'ime ụlọ nkwakọba ihe, n'ihi na ụmụ Izrel na ụmụ Lewi ga-eweta onyinye ọka, mmanya vaịn na mmanụ n'ụlọ ahụ. Ebe ahụ ka arịa ụlọ dị n'ebe ahụ ebe nsọ ahụ ga-adị, tinyere ndị nchụaja na-eje ozi n'ebe ahụ, na ndị nche ọnụ ụzọ ámá na mkpịsị aka. Anyị agaghịkwa ahapụ ụlọ Chineke anyị.